Igbo mụrụ nze mụọ ọzọ mgbede ọma nọ ọkwa nwanne unu nwoke ma bụrụ nwa unu nke njika nwe ha anyị chukwu nwa ebe ni nwogushi nwa elele nwa ọnwụchụrụba. Abụ m onye eberi ọmụma eberi ugo eberi eji eshi agụ dịka ọmụrụ nne asị nọchekara m. Today I want to enlighten us more on the topic I raised the other time, and I told you people that I'm going to bring more light. I'm going to throw more light to it and make us understand some of these things and how it is done in Igbo tradition. And it's all about child adoption. If actually the system of adopting a child the way it is now, if it then existed, ma ndị Igbo ọ na-eme adopt nwa, either bringing in a child or giving out a child for an adoption. Nke bụ eziokwu dị na ya bụ na Igbo anaghị eku nwa, Igbo anaghị ekubata nwa, Igbo anaghị adopt nwa. Ọ alụ ka ọ bụ n'ala Igbo, because the setting of an Igbo bụ Igbo nwere a very strong family setting, family bond. Igbo na-agụ na agbụrụ. Ndị Igbo na-agụ na agbụrụ. Igbo na-agụ, Igbo nwelu roots. A na-asị gị na anụ niile nwere ote nke ya. Onye ọbụla nwere root ọ na-agba. To add more to it, ngwule ọbụla na-enwe mmụọ eji ehibe ngwule ahụ, such as akwari ọmụmụ, nne ọmụmụ, a deity that is so responsible for fertility, a deity that is responsible for multiplication, like giving birth, having children. Ọ na-adị ngasị na ọ dị na ezinụlọ niile dị n'ala Igbo. The only thing nweziri ike ikwu na maybe na ọ bụ na unu fele obi, si obi fee obi, si obi fee obi, unu apụọ na nnukwu obi. But ka unu pụrụ na nnukwu obi doesn't mean unu apụgo from that law, that covenant, that bond with the nnukwu obi akwari ọmụmụ ha nọ na ya. That is why it is prohibited in Igbo land to abort a child. Alụ ka ọ bụ n'ala Igbo, ime ya ya akpụ alụ. Ite ime bụ alụ n'ala Igbo because of those family settings. Igbo na-agụ na agbụrụ na agbụrụ. That is why nna agaghị esi ebe a na jee to another community na-abụrụ my community jee buo ọfọ alụsị ebe a, maọbụ jee buo ọfọ mmụọ ebe a, maọbụ jee ebe a wee nye m ala obi, maọbụ jee ebe a nwa jee abụrụ diọkpala. That is also why I can never go to my maternal home and become a chief priest there. No matter how young the people in that family is and how old I am, I can never go there and become and be handed over to the ancestral staff of nguru, of obi ngula. Such can never happen. Maka na Igbo nwelu na agbụrụ ọ na-aga na ya. Despite the fact that my mom is from that family, I can never go there. Jago mmụọ na ngula. Maka na ọ nwaanyị mụrụ m. A na-agụ ya na nwoke ka si agụ ya. If I cannot do such a thing, then how then esi m ka ije adopt ta nwa? I adopt ta nwa iwebata ya na family. Like I had somebody say the other time, Igbo na eme nwa adopt for nwa na o nwere ọdịnala anyị emeche the ọdịnala, the nwa adịzia free bata na the family. Somebody from the family dead will now reincarnate that child. A child amụghị amụ, nwa amụghị amụ, na ọbụrụkwa nwa nọ n'afọ amụgo nwa amụpụtaghị ya 6 months from 6 and up 3 months, 3 years, 2 years and all that. O nwego onye ụwa already. Maka before amụbata mmadụ n'ụwa, o nwego onye ụwa ya. Within the time of pregnancy, onye ụwa ya ga-eje na nke chi ukwu janata that authority. Chi ọ natazi authority from the chukwu, ọ bụrụ chi ya. A ji sị na onye ụwa mmadụ bụ chi ya.
because na onye uwe onye na-alụrụ mmadụ ụwa in flesh na-alụrụ as onye si from that family na-alụrụ ya ụwa ga-ejekwuru chi ukwu janata ya authority ọ ga-eji wee represent ya that person na mmụọ. Onye bụ na ọ bụgo chi onye a ajịsị na onye ụwa mmadụ bụ chi ya, maka onye a bụ onye ga-ebi ya that identity ije na chi ukwu kwuchitela onye ọnụ ya na mmụọ. Nyanwa nwedebe the password ikwuchitelu that person na ọnụ ya na mmụọ. So a child amụgo nọgo 6 months or 1 year the case may be ka ị asịzị na umechasizi ọdịnala somebody from the family nwụgo will now reincarnate that child. A child already nwego a reincarnator. A child already nwego onye ụwa. So ka ekunu ga-esi mee ya ụnụ ya agbahọ the boy or the girl na ga-abọ onye abụọ wepụta onye ụwa ya tinye onye ụwa ọzọ ka ọ bụ onye somebody from family unu bịa ọ chụpụ onye ụwa the person eji ebi ụwa ọ nọchie anya ya ọ gịnị. Anyị na-eme nkụzi sometimes ka anyị na-erizin ya. Ọdịnala abụrụ just ka ọ bụ na ikwulu logic, ọ bụghị logic. Ọdịnala is just simple. Otu a ka a si eme ya and otu a ka a si eme ya, onweghị shortcut. Igbo anaghị eme adopt nwa, ọ jọgburu onwe ya, ọ jọrọ njọ. Ihe a bụ some of the things na-ebutela anyị setback n'ala Igbo because anyị amarozi ndị bụ ndị. Most people na-ebuzi ọfọ in some families, some of them ekwesịghị ibu ọfọ. Let me even tell you, do you know that onwere family, or not just no onwere family, ị ma na ọ bụrụ na ị tụọ nwaanyị ime ọ mụọlụ gị nwa nwoke and ọ bụrụ na ekwu bụ ụgwọ isi nne ya, ị ma na nwa ha ma mbụ nwa ọfọ alụsị maọbụ ọfọ obodo be nna gị, ọkwa ya blood, mana ekwu bụ ụgwọ isi nne ya. Ị ma na ọ ma mbụ nwa ọfọ alụsị obodo, ị ma na ọ ma mbụ nwa ọfọ obodo. That is how serious it is. Na wee fọdụzie na ijelu kpọta nwa onye ọzọ mụrụ ije kughalị ya kubata ya na famili gị. Esiri na-etinye ya na agbụrụ be nna gị, etinye ya na ndị ichie. Ị chọrọ ịnwụ alụ onye mere ife a bụ alụ ka o mere. I am not disputing the fact that no nwere ife a na-eme, ma ọ bụ na nwoke gbachaa mbọ na ọ mụtara nwa, o nwere ife a na-eme ka onye a nwee nwa. Everything adịkwaghị n'ọda. But that will be in my next teaching. That will be in my next video. Ka nkọwala unu ka Igbo si eme ya. O nwere nwoke na-anọ ọma nwe ike tụba nwaanyị ime. Ọ bụ na eme chọpụta somebody like that, o nwere ka a si eme ya, onye ahụ enwe nwa, onye ya nọchi ngwuli ya, onye ya aza afanya. Mana mma akọwala unu ya ma ọ bụ na m bịa na my next video. For today, ife nchọ ka anyị malụ ma ife nchọ ka anyị jide aka bụ na Igbo anaghị eku nwa. So ihe Igbo na-emedebe bụ Igbo na-eje zụta odibo. Igbo na-azụ odibo. O nwere ike zụọ odibo nye ya ala, rụọla ya ụlọ, mebi na ka dị odibo si savụ ọnya. O nwere ike nye ya ala, rụọla ya ụlọ, mana ọ gaghị akpọbata ya na agbụrụ be nne ya. It's not possible. Ihe niile ndị Igbo, ndị gboo debechara everything n'usoro. This particular thing about na nwoke nọ na ọmụta ha nwa ka eko ga-esi mụọ ya, ndị gboo did not leave the solution behind. Ha debekwara solution, how to tackle it. I repeat, Igbo nwelu the highest family setting na the whole world. Igbo nwelu strong family bond that you cannot break it. Ị try break ya inwe nsogbu. In most families, a na-eji akwari ọmụmụ wee jikọọ the whole lineage, the whole blood, the whole and everything about the family. Akwari ọmụmụ ejikọọ ya. That is why outside anaghị eri nri egburu na akwari ọmụmụ of any family. Not even nwaanyị anọbata na that family. Nwaanyị anọbata na that family agaghị erinwu nri ya, agaghị erinwu anụ egburu na akwari ọmụmụ. That is how important it is, and that is how serious it is. So onye ọbụla na-agwa gị na-encourage gị si gị je adopt nwa,
is doing you more harm than good. Fine and good. I know that these mistakes have been done in the past. Ọ bụrụkwa na ị bụ part of these people, because some of these people emela adopt etolitego na and ha na-akpatakarị ego. Eme ha zọba belonging. Ebe ma chọọ ka ebugharị anya. We are in 21st century. O nwere ka ha si eme ya ka ebugharị anya ife niile na-adị mma. Anaghị ebugharị ya ebugharị. Ihe a ka a na-akpọ ntọala. Otu ntọala asị wee dị. You cannot change it. Emete ihe n'oyibo. Igbos are built on family bond. Ụbọchị nta ka anyị chụọ ọnụ n'Owere nchi. Ọkwa na nwanne unu nwoke Ajịlịja Mmiri asị ya gazielu nwoke gazielu nwaanyị. Onwe onye nwere ajụjụ, o nwere ihe m kwuru taa gbagwojuru anya, please do contact me on WhatsApp. Do not call me direct call. Contact me on WhatsApp on 09133656257.